The Lord spoke to Moses and said, "Say this to Aaron and his sons. This is how you are to bless the sons of Israel. You shall say to them, May the Lord bless you and keep you. May the Lord let his face shine on you and be gracious to you. May the Lord uncover his face to you and bring you peace. This is how they are to call down my name, the Son of Israel, and I will bless them." The word of the Lord. Thanks be to God. Ka Chineke gosi anyị obiọma ya ma gọzie anyị. Ka Chineke gosi anyị obiọma ya ma gọzie anyị. Ka Chineke gosi anyị obiọma ya ma gọzie anyị. Ka Chineke gosi anyị obiọma ya ma gọzie anyị. Nke abụọ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Galeshia. Ma mgbe oge ahụ zuru, Chineke zitere nwa ya, onye nwa anyị mụrụ n'okpuru iwu, iji zọpụta ndị nọ n'okpuru iwu, ka e wee mee anyị ụmụ nke Chukwu. Ebe anyị bụ ụmụ ya, Chineke zipụtara mmụọ nke nwa ya n'obi anyị, nke na-eti mkpu na-asị, "Abba, Nna." Site na Chineke, ị bụghịkwa ohu, kama ị bụ nwa. Ebe ị bụ nwa, ị bụkwa onye nketa nke ihe Chineke. Hallelujah.
nke ya si n'ozi ọma dị asọ nke Luku dere. Ndị nche atụrụ gara ọsọ ọsọ gaa Bethlehem. Ha hụrụ Maria na Joseph na nwata ahụ ka ọ dịnọ n'elu ihe eji adọba nri ala ụlọ. Mgbe ndị nche atụrụ a hụrụ nke a, ha mere ka amata ihe niile a gwara ha gbasara nwatakịrị a. Akụkọ ndị nche atụrụ a kọrọ ndị niile nụrụ ya n'anya. Ma Maria dobere okwu ndị a niile na-atụgharị ha n'ime obi ya. Ndị nche atụrụ laghachiri ebe ha na-azụ atụrụ, na-eto ma na-ajakwa Chineke mma na ihe niile ha nụrụ na nke ha hụrụ mezuru dịka mmụọ ọma gwara ha. Ka ụbọchị 8 zuru, mgbe ebichara ya ugwu, a kpọrọ ya Jesu, bụ aha mmụọ ọma nyere tupu adị ime ya. Oziọma nke oseburu ụwa. Otito dị n'Jesu Kristi. Ka mmalite na isi onye ọbụla Happy New Year. Ọ bụrụ na unu gere ntị na azịza ịza na responsorial psalm from Psalm 67 verse 1. Ekpere pụrụ iche ka anyị kpere kpesie ike for this new year. N'isi anyị niile, n'isi obodo anyị bụ Nigeria, ihe anyị zara bụ ka Chineke gosi anyị obiọma ya ma megene gosi anyị. Ka Chineke gosi anyị obiọma ya ma gosi anyị. N'oyibo ọ sị, "Oh God, be gracious and bless us." Ka anyị gbakọrọ taa January 1, ụbọchị anyị ji ede ekpere n'ụzọ pụrụ iche ka udo n'akụkụ ụwa niile, World Day of Peace. I now malite afọ in the company of our Blessed Virgin Mary, nna anyị dị asọ Virgin Maria, onye Chineke si n'aka ya wụrụ nye anyị nwa ya bụ Jesu Kristi, dịka anyị nọ n'ozi ọma. Ọ na mmụọ inye ekele maka onyinye nke dị nwere anyị Jesu Kristi, mmụọ ịya ayịyọ ka anyị ji were gbakọ n'ezinụlọ a. Ezinụlọ esetigo a tradition of a big game ịmalite afọ ọbụla by ịkpọ ndị enyi na ikwu n'ibe na ndị otu ha, ndị otu Kristi, anyị nwa ụmụnne ha n'ime Jesu Kristi, ịbịa soro ha kene Chukwu ma gaa ọfọ kpee ekpere maka afọ ọfọ. Ọ ihe dị mma ka ọ bụ. Ọ bụrụ anyị nnukwu oghere ka anyị si ezinụlọ ya ekene Chukwu na anyị amara n'ụzọ pụrụ iche, ka anyị kpee ekpere maka obodo anyị bụ Nigeria, ka anyị si n'afọ 2023 na-abanye na 2024. Onye ọbụla nwere high expectations as usual. Ịma afọ ochie na-aga ruo n'anyasị ma mgbe ndị mmadụ na-agba egbe na-akụ egwu na-eme ihe ndị ọzọ, ị na-awọnda gịnị na-eme. A na-enwe aṅụrị a na-asị afọ nke a fọdụ 2023 gbarakwa aka laa ikele Chineke. 2024 you are welcome. Ọ nnukwu nchekwube, nnukwu olileanya. Nwere oghere aja masị n'ụwa na-ayọ onye ọbụla n'ime anyị, na-ayọ Chineke ka onye anyị kwụọ inwe olileanya na nchekwube. Maka na ewepụ Chineke, wepụ nchekwube,
o nyere anyị dịka Pọl dị asọpụrụ n'akwụkwọ o degara ndị Rom chapter 5 verse 5. Nchekwube anyị adịghị alụ anyị ahịa na ya ka anyị na-agbado ụkwụ were na-enwe nchekwube n'afọ ọnụwa. Ebe anyị makụrụ Chineke makụsie ya ike, ọ ga-egosi anyị obiọma ya, ọ ga-agọzi anyị. Anyị na-anya ka esi okwu n'obodo, some of us n'ebe n'ụwa nwere ike nwoke oghere ike ntị ihe presidenti anyị kwuru na New Year message. Nwa nke nụgoro New Year message ya. How many of you want against the New Year message? For me, it is empty. We have no hope. More people are going to go and say, for me, they won't go to na-enwetakwa ebe izu mma ha na gị na oriri nke nne nke Chukwu dị asọ. Anyị ji ọṅụ ekwupụta amara i nyere anyị n'oge gara aga. Anyị na-arịọ ka ị weta ya ugbu a na mmeju ga-ejupụta n'ọṅụ site na Jesu Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welete n'obi unu elu. Ka anyị nye n'ụdịgwa n'Chukwu ha anyị ekele. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwenu nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa. N'ihi na site n'ihe omimi nke okwu emere ahụ, ihe ọhụrụ nke ebube gị achawabatala n'ime anya nke mmụọ anyị, ka o wee bụrụ na anyị na-amata Chukwu n'ụdị a na-ahụ anya site na ya. Ịhụnanya maka ihe mmụọ anyị anaghị ahụ anya a na-eri anyị obi. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ha na ugbo eze ike ọchịchị na igwe ndị agha niile nke eluigwe na-ekwe ukwe otito gị ebighị ebi na-asị
nkwa ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe anyị na-ekwusa ọnwụ gị na-ekwupụtakwa mbilite n'ọnwụ gị odigwe ruo mgbe ị ga-abịa. Dị nwe n'ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Francis na Bishop anyị Peter na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite na ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka imere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ gị niile ndị mere uche gị kemgbe ụwa ka ụwa keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Mereka na-ebu ekele nke udo. Arọ ọbụla anyị na-ekene ụlọ maka nchịkọnata, na-ekene ụlọ maka ọgọ n'afọ ọma ife unu na-eme, ọ bụrụ sọ na dayasis anyị, ọ bụrụ sọ na parish anyị, mana ngalaba akụkụ ụwa niile. A sị na ọ ga-adịrị ụlọ na mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ụlọ maala ka anyị si ome anyị arọ ọbụla anyị malitere n'ụka abalị were mebe. Anyị na-akwado maka katedratikum, ọ bụ ife anyị na-eme. Kịta ọ nọ na katidral ọkụ nyụọ agba ya ọkụ for the cathedral parish, nye a butere generator ọfụ ka adịcha ọkụ anaghị anyị. At the assistant level, ebe a na-arụ spiritual year, e nwere ọlụ nna anyị JEZCO ji n'aka ebe ahụ, ọ na ha aga n'ihu. So anyị na-ekele gị, na-ekele madam gị na ụmụ gị niile, my namesake
Ebere, I na-ekele. Thank you for following the footsteps of your father. Daalụ nwe m aṅụrị oge nwachi na mere buru ụzọ kpọlite gị ka ị kwuo. Ọ etu esi eme ihe ụfọdụ kwa ọkwụrụ na ahụ kwụsịghị eme ya na ime ka o si eme. Ọ dị aka eji akpọ mmadụ ome ka nna ya. Well done. Gị na ụmụnne gị niile. Ma ndị nwaanyị anyị na-ekele unu, we remain very grateful. Onye na-enye enye ka Chukwu na-enye. Ọ ga na-aga n'ihu na-enye unu. Ọ gbasọ nke ga-ezuru unu kama nke unu ga-eje lụrụ ọrụ ndị a na-aga n'ihu site na Jesu Kristi onye nwe anyị. Other supporters, managers ya si ebe dị iche iche, ma accountant ma ndị niile ọ kpọrọ ma ndị enyi ma ndị ikwu na ibe, ndị si ebe dị iche iche na-azụ okwu akwa afọ na-asọpọtụ ya. Unu ga-esi n'ọrụ unu na-alụ mmekọrịta unu na ya na-enwetakwa ihe unu ga-eji were na-alụ ọrụ ndị ọzọ chere unu n'ihu site na Jesu Kristi onye nwe anyị. N'ikpeazụ, Cathedral Administrator, provide them ndị chọrọ the account number. Nke a bụ akaụntụ nọmba parish St. Joseph. Biko maka onye ji pen ka o detuo. First Bank. Aha akaụntụ afọ St. Joseph Catholic Parish Ekwulọbịa. Akaụntụ nọmba bụ 201 452 8626. Can I repeat your First Bank? 201 452 8626. Ọka bụ ofu afọ a St. Joseph Catholic Parish Ekwulọbịa rọnụrụ na ndị ọzọ. FCMB na nọmba nke FCMB 137 266 8017. I repeat, 137 266 8017. Ọ dị mma, daalụnụ. Obviously, I'm not how clear. I'm a side, I'm a administrator, so. Misa agwụsịgo ka anyị na